Tomorrow no, abulu sogi. Ela chari albaga abogi. Ela chari abada. Ike waga. Never get a lip zaka. Mother chuchu. Get it Ha. for. Waga from ya from odu kona. Kidding. Kevin Odo. Eh? Odu ko waga. Okay. Ngozi Kanajo, ala this week. Hello, Fati. Waga. Fati, what's happened? Good morning. Morning. Fati's not like this week. Okay, for ya. Check out you, baby. I'm a motor. Oh, I just lap now. I got to go from my car. Is that a recent or? Yeah. Hey, Chineke. Waga, I don't know. Nekwa na fry, you to ege ligo anima. Nekwa na fry. Hey. I got an today the tea no joke or dinner or broke or dinner. Oh, joke. Yes. And my fry can see I get see my baby. If you get Kiana through job, Uku na me carry sometimes. I don't remember though. oh, carry waga. You just have this one aside. Hello. Umaka no weba. Hello. Umaka no I weba. don't remember. Hey. Hello. Oh my God, never. No, I'm just here with my daughter chilling. I don't know. What's up? I don't know your daughter chilling there. Is she up to 18, Abby? Let me see. My daughter's 21. Oh, okay. I'm what camera line and have one of the damn. What camera? I'm trying to do something for you, but it's hold on. For Iraq, what is going on? Fati Olewe nan. Can I go work for comment section? Okay, hold on. I'll be back. Hold on. Can I go work on it? Eh? Tell come on him for that. Fati keg is one alone. I'll put him. Oh, go away. Can you for what? For go to mom take a one pum. Hey, I'll get it here. Waga Hey. Waga ji keje. Do. Adama afwaga na waga ji kezi. I'm walking there for Adama afwecha. Iri dark ebe no. Are you serious? Bigu na afro waga ji. Adama afwa waga ji. Ah, Papa. Enough Fati. Adama afwa Fati nwannem. But adama afwa waga ji. I'm a more mechanic poor Fati. I'm a more mechanic puss who affect the waves. What you can't even you know I am. Obron cannot. I'm a good work issue where the tin or mapata. You want to go? If no man a network, this my lady had Waga. all my cases see great flavor. Waga come poor come but any demand of you. Pop your way again. Oh, Fatina ever. Meanwhile, I hope you have stream kind of there. Big Baller, the new album. You know, online. African Royalty album. My plaka well, you know how we do now. You know. My dear would wonderful. Oh, correct. You know. Yes, he had no kubum and I do location and one I do location. Konji, they say Konji dey my body. Konji dey your body. Konji, ke name is a come. Ke ka Konji go. Mana keri he na me. How much?
Asum biala for free and I jam or you can guy meta fuma. Hey, no funny fine. What gets here? Free. Bia free, bia. One fine. See, be free, boys are not boss. I must can how much a kumo gave. Damn free. Hey. Okay, so he the afterball my me. Hey, me. Again. Meanwhile, in the WhatsApp group, I FM to God who made me. Muhammad Squagasia. If made dang. WhatsApp group. Especially in Kende to Maria. Because what got him single. I'm happy with them. My woman's one guy, I'm happy with them. Anyway, I want you to see no man na bob na breaky. Relationship bob na breaky. But relationship na had a lot of man. Yeah. Where's your relationship bob na breaky? Bundi na a lot of man. Bundi na a lot of man. No. And up na ni quarter of man had a break. Hello. Hello, Waga. Can you see me? Who's kwa? Why didn't they make the money again? Imana, cash from you. About money no, na the thing no near magic. Royal last. I'm last. No, maybe no. I just back network because it's blocking. Network is blocking. So something is blocking the network. Maybe not cobwebs. Last thing in for like how long? Or how long? Waga, Cello, on 2 weeks. Okay, on 2 days. 1 year, 6 months. Eh? Okay. I suppose you know, take what I might have no spaglu. Hey, if I just send my backup network, oh, it's can't go out of network. It be the cobwebs. Could you see a network here? And, eh? Waga. Not you, you must see up like any different. Any different. You, my hey, Obroni room, that's not what I mean by can you. In my mean, if charge get time, for chucky need, Obroni, why the man, any lips in. Oh, one angry angle. Oh, one angry angle, eh? Tomorrow, no, I'm losing. Elatari albaga, elatari abada. Never gonna leave Zaka, mother church war. Get it for what got from there from Odo. Kevin Odo. Waga. Okay, Baga sign of sanctions. Bukaron come mother. I waga prayer for the Oko. It don't come mother. I don't wait to 1 minute. Imano Boda, no, eh? Also, the Achopuke Niro, Bona get to I withdraw. But I know. But I know. My name is just go get you a brother. I force it. Waga, who can no Buddha, who can run in America? Who can run Buddha? If you don't take on the self from there's a no one get rid of Mundeza, and the man lead the Moelica flavor. You go if you get a problem. If you got problem now, if you got problem now. If flavor, big baller. If you have now, where? So yeah, we got to listen. So big baller is there now, I just now we are working. Happen though can be just minimum normal guys. Regular job. But that one there's a more need to any the Monday name the wait, him waga. Monday and wait, Indiana. Many encourage what Jim or Galano. What get your come? Oh, yeah, uncle. Okay, because clock in and clock out. He can't differ. Go be on somewhere, no. I will go also to give it a good bag also. I wait, no young off, man. Eh?
wait ihe na-anya ya bụkwana na echebudi m ọdị nso o kekwara aka nne m kere ka a ga-esi maka ebe ị na-eje waga ebe m na-eje dị fa mma ekwunu ka o sitere m gwasị na mmadụ kwoke ka o si akpị enyere ya aka mana mbọ ịmara ọ ya mee nji wee si ndị ha nọ na WhatsApp ya ka nkọrọ ya ndị ọdụ dịka Flavor onwe mgbasi Flavor bịalụ PA ọ bịalụ Pennsylvania ha wee jee na ndị mmadụ Flavor tisi egwu na steji na-arịtu ka ndị ekene Flavor ndị bansa sota amaburu m otu a nwụpụ m ka nwa ọchịcha nwa ga-efukwara ife ndị a mee m nwụfe gị n'akụkụ nwụfere m n'akụkụ ọka nkịtị emetụrụ m oge o wutekwa m egwara gị metụ aka ekweghị mmetụ aka na-arụ maka mmetụ aka na-arụ na njebe eluigwe problem bụ na iru ọma mbụzi aka nkịtị ka ị ga-emetụ mba aka ka m chọrọ imetụ Flavor aka ka m chọrọ imetụ Flavor ọgwụla achọ aka just ibie ya ofu aka ịpụtawa njebele onwe m ji sure so ifu nne mụrụ nwa mụsiri ike chalụnụ so ahapụ gị nnọọ that moment na gị na Flavor ibie ya n'ofu aka pụtawa gwana m eziokwu nsị gị na ọchọ nsikwa ga masị gị ọchọ free m enye ya na ọchọ free nye achọ akwụrụ ụgwọ penchọ my dream Flavor ụmụnne niile gbara na Flavor ka mma ụkwa Flavor nne with ihe anyị na-ekwu I think ị ga-anọkwu like cobwebs for more 3 years. Eziokwu ka ị na-ekwu alike m ka isi na-ekwu eziokwu onwe ka mmadụ ikwu eziokwu so mụ ga-agwụkwa gị nke m ga-agwụkwa gị ikocha cobwebs adịgodo ebe a first of all chọgodo onye onye nọ nso onye ị na-eje nọkwa n'ebe tara imekwa ebe onye ị na-ekwu na ebe ọ dị mekwa ebe ọ nọ ịmasị m na nwoke adịrọ nọ na ihe ị na-achọ adịrị n'egere ebe ihe ị na-achọ ihe na-ekwu bụ na Flavor ọ bụ na Flavor eru m aka ọ bụ onye yirie half onye yirie half ị na-ekwu na abụ na ọ ga na-akpụ ụzụ ọ ga na-agụ egwu mara o nwee ike ọ na-agụkwa egwu obere dị mwe igwe gị na-enenekwa Flavor ị na-enekwara nwoke a ị na-enekwara that man ka ebe a ga-ebido oge eto ogologo nwa bụ mmiri ọṅụṅụ sitego n'isi asị m na ọ ga-arapụ kene ndị mma m mana m arapụla Flavor na-apụ m oge ya ghọta Fatika ị nwere ịgwa this your sister gwakara this your sister Fati dụkwa m ọdụ because na nna aghọtarọzi m Fati na nwaanyị ibe gị gụọ ọdụ ihe do na bụ na ịgbara asị na onye nna ya nọ n'eluigwe ama nga ọkụ mmụọ ihe mere o ji ekwuru obi ya na o fili na witugwan ị ga-eyi ala da oruga ebe ahụ oke na ga-enye ala na rigo mba Fati ọbụla ebe ahụ ịtali ya ama m na ngwụgwọ from now till tomorrow waga enwe dị nọ na ibe na-ekwu bụ na onye dịka Flavor ka m na-achọ before onye dịka Flavor ma Flavor ahụ abịa advice m na-egi bụ ka ị chọgoro ya ekochagodi nkọbụ esa kịta ka gbachapụrụ ka agbagodo aka fefes ka wee na-agakwa ọ bụrụ na ọ na-esi echebezie onye dịka Flavor ma Flavor na uwe ya ma ọ na-esi ihe gba Christmas ọfụma omeme mmadụ asị gị kpọọ ga-afọ ya gbakasịba arụ ewepụ na agbakwa nji eziokwu ka ikwu bet ịmagonu ọzọ kpọrọ asị na obi m ka m kwuru obi m ka m kwuru n'anya uche onye adịghị njọ ihe i kwuru abụrụ ajọ ihe kwakpọ ụmụnna gị were no problem nọ na nke a na-ekwugoro bụ nke ka ejebe ka a na-eme ozugbo ịchọ ka Cobwebs nka dịrị 2-3 years time
Ọkana kazimma ọkamma. Ewe kemgbe flavor one biaze ma oye you flavor bi o ma mezi enjoy o ge fuso kopu we go di cobwebs before by ever. Yeah. So ihe me bụ ka ebe ya ego chọrọgodo onye nke nọ anọ. Ọkwọrọ nọ nso, ọdọ nọ nso. Ka ga chọọ onye nọ nso. Ka bido from location. Waga ọ dị ka ịghọtara ebe m na-eje ị chọrọ ndị eze nwụrụ anyị ya akpọrọ fadị gị na-anọ na bed ha nwụrụ n'anya onwe ebe ọ na-aga mụ akwesịrị ịghọta ị na-anya yes na ife a bụ old machine ife a senior machine ife a bụ machine n'anya January na fati obi adịkwa gị mma ihe mma na-akpụ ụzụ ana ọ sị na ọ ya gbagota ọkwụsị na America ka ịnụ ọ ya gbagota America ọ gbagotezie ka gụ na ya wee nụọ ya ọ dị ka flavor ọgwụ ụdị ụzụ m na-akpụ nna-achọ achọghị m ndị na-akpụzi afụzi efuzi adị ka mechalin taya problem ọ chọkwa onye na-akpụ ụzụ mara ọ bụkwa nke m ụzụ tu ma ọ kwachọsụ nke m kpụtara n'anya nne ihe ị na-achọ adịghị n'afịa easily ọ bụrụ ihe ọ ga-abịa iji ịta ụta ịghọtago so I'm sorry so ihe a na-ekwu bụ ka ibeti ya ego ya ka iweturu asa aka ka ewee ka gbatụgodo aka afịa ka ichenji tụgodo ọyị ị nwere ike ka na-echekwafe ihe ị na-eche flavor like or flavor type mana ka agbagodo aka afịa first at least flavor type no onwe ihe o mere mmadụ enwe dreams akwa ihe m gwara ndị nọ na WhatsApp group ndị na-achọ nwunye you are free to make any choice you want but after 3 months if you are not seeing that choice we revisit that choice again mama or walk go dream lucky na lo ya ko eziokwu god so nna beti ego go to my advice okay sincere advice agwogo mfati mba chọ m nke fati awọ ntị no ihe fati kwuo anụ m ihe mụ na omume asị m kwuo ofu ihe aka m ga-ekwu cobwebs nọ here n'anya ihe a bụ 2 years or 1 year how long okay gonu na sị gị na ebe a bụ arasite na akọba ngwa n'anya since ọkwa na-eche flavor since ọbịago weziokwu flavor ọbịago since ị na-eche ka ọ nọkwa mgbe nchere flavor agwa nke ka na-aka ife flavor na-eche flavor na ihe merenụ nne na ihe merenụ bee na tie ego at least anyị ga-achọta nwa onye dị ọcha ka flavor magotokwu ogologo gbaa afọ ọnụ ịmago ga-agbafe afọ ọnụ ịghọtago nwere ike kpụtụfụ ọbụla ọzọ nke ya nwere ike oruchazi mana most important thing a na-enyegoro gị na-abụ ka irichapụgodo gbagodo aka afịa first ịma like ịgba aka afịa kwa eziokwu achọkwara m ịgba aka afịa mbe achọrọ m ịgba aka afịa bụrụ onye obi m ebe afọ na at least ị na-agba aka afịa nke obi gị dị obi gị adọtabeghị ya since oji spoke iji spoke iji adọta ya ọ makara nwere m kone keke okone ọ bụrụ na ọ bụ onye ga-adọta iko ihe okopu ka nna ọ bụla m nwere kone aka m ịkọtago flavor mana enwere m kone iko ihe okopu ka nna agwa gị kedu ebe ka pati gabazi pati na around maybe na ọ nwere ya kpọrọ ya na phone o nwere ndị kpọọ pati na phone nne ọ na-eme serious note nna agwa gị eziokwu chọkene wee ka iripụgodo first gbake n'aka afịa onwere nwoke dị mma na onwe nwoke nwe biko nwere oke bi na Amerịka ka nke bụ na nwere nwoke nwe nna kedu ụdịzi ka ezu waga wata na ọbụrụ okene oke bi nwa si fugodo kene agbogodi eto nke akwa another lay wata ke bi aka agbogodi eto oke bi na ebe a na Amerịka dị edible and capable kochapụgodo cobwebs a ebidogodo from there
Because some am here. What touch? Kedo tubuna nguro kempidi. Kede na chacho here. Yeah. When I say I can fly in, and we're making me fly in. But how about the touch? Touch. Waga. My dear, how are you? I think it looks like I know this lady. Where is she? I can't see your face, my darling. Can I? Oh. But I don't know why. I don't know. My network is messing up. And I see location. Location. What the lady? The lady in America. No? Location. I'm on DMV. Hey, wait, are you on DMV? Are you what's his name? Chief's sister? Yeah. Invite me. I'm Chief's sister. You don't know me? Put request. I'm not seeing your face. I can't see your face. I can't see your face. You don't know me. Boys, the weekend. Boys, she still get time for touch. Oh, you're not your flavor good man. You know me. You know you see me. Don't get what I'm testing. Only if I find out. How can she see me? It's network. I don't know what's going on. See, it's network. And I know why the network is like that. It usually comes. See, the network usually comes when there's a lot of cobwebs. Well, you get me? Do you let her know that I'm the one that always with her brother? Always with her brother. Hey, so now you know who. Now you know who I am, right? No, I know who you are. I know It's a wicked one. Oh, you are busy enjoying the brother. He's here. She's here. He's fine. He's doing good. That's good. I miss you though. So when are you coming over? I don't know. I don't know. Okay, I'm gonna see him this evening. Okay, so I'll tell him that I will see him this evening. Okay, well, say hi to him. All right, I will. It's so funny. Like, this boy is so smart. Telling you. Because see a record talogo audio. Hey, mbano, what can they go to Mania? You want flavor? I want something like that. Something like that. I have something. You have something. You want something like that? Tell me what you want. I will give you. She wants something. I'll bring it. Like are flavor. You serious? We have. Okay. Let me follow you. Hold on one second. You know me. Do I look bad every time you see me? No. I can't see you. That's the problem. Okay. Waga, let me go down and come up again. Hold on. I don't know why I'm not seeing you. Oh, Waga, can you see me though? I can see you now. Where all my flavor look alike? Flavor look alike. You have to have money too, right? Something is wrong. Well, let me go down and come up again. Waga, please bring me up. Waga, because we'll get them. Okay. We'll get them. Okay. You will be able to go. Yeah? Let good. Get all my. Yeah, you're right. Let good. Network is killing. I don't know what. Let good. Oh no, it's raining today, right? Because you rained here. Yeah, it's been raining like crazy here. Oh, that's This guy is idiot. Yeah, boy, I see. Oh, that's flavor. Let go, dog. I can't have flavor. Can you hear that second? That's double stun. That's double stun flavor. Please. I love flavor. Double stun flavor. Yeah. Waga, this is big baller. Oh, look, you can not know here. Oh, Sandu Konumo, you don't. Okay. Very well. I just want to confirm. Only can in the background. Oh, you very well. Okay. Very, very well. Okay. I was like,
Yeah. So I wait for us not flavor like, you know. He doesn't look like Flavor though. But how does Flavor? What are you saying? Please, you know he don't look like no Flavor. Come on. You know. I see you. How does he look like I can see him, but not Wagga. What's going on, Wagga? You cannot see me. Can you see me? Can you see me before? It's fine. Onugi did okay. Can you see me? But I can see you. I see my brother. I forgot I could go out on electricity. Okay, so you have flavor. No, now the electricity come on my friend. Nekwanya can go get Zoku. What game one test? What game one test? Okay, I can do before. Test you bogotelo. Test you bogotelo. Spicy in the house. You are not interested on this spicy man. He say he want this flavor like. But this one looks this one fine, you know. No go there. I mean, he's fine, but he doesn't look like fine? Flavor. Wagga. You remember him on otu him mother ablos o mazi. What again he dim injili fe mother njife. You what even neje. Okay, Joe, this is my sister here, my brother. How my brother did. One them to go do. All you go now. If you go there, if you didn't, her brother is everything. I'm telling you. Oh, okay. Magana one go get mama may you at that time work out for. Yeah. Get messy was the end of Malon Genesi. Nelly Fenadro. Oh, because I don't need to spend the money. I'll get a auto. I'm an auto. Oh, we got the money rule, but I could go auto. Come on now, Roy Fencho. Okay, tell Aru Kagempa. Waga, I'm working all. He'll out like an etching can I see God. You're talking about nature. Oh, get him. Now, I need them can be happy. Oh, she does have tests because she's from a big family. Oh, you're not your flavor. I want her test. She knows me very well. I'll go on and go on them board. Waga, they're around the Maryland. People, they're around Maryland. Nkapeste la bozo ka ebe happy buya ebe kwego loge boot copy. It's a quadro. It's about you don't know why you choice more choice, right? What choice? No one choice, right? Oh, we got more no we got more actually how you know what. Me mama choro. I guess I photo go to job. We now photo so quadro. Nachalo mba. Onwe henchale go type dono. Kedi he de mpa. O jege ya de mpa. O jege de mpa ya. O jege. Mba, waga called the physique. Okay, so mama more slim body. Maka slim body, and I can't slim body. Can he hit her? But go eventually about touch. I to me about touch. My about touch. Oh, no, I know. No, it will lead well, what I can get measure size. Just nice size. I'm making my she has choices. What actually you should have choices if you actually in the water. Each full. Okay, chalo. Okay, people, ba togo. Okay, I was at least I was in Italy. Now you area go okay, so I can't even go and tata new tata no. Each them why? Why would you can't you now? At what age can you below here? Or at 50? What go to what go on with Febona hair? Mother be don't know get base.
no katasi ko gba break yotago but go do break no katasi any banya mu naga amam no because na for the fall in love with him or ben neja so bena we withdraw bago need go na enyemaka come because aka ji abro aka you know me come here ga na emebo come here nga agwa gị bụ well somebody come here well mental pitch well Ngozi, is it not possible? Of course. Tell network Ngozi, is possible, Abi? It's possible, yes. You can use your crush's mental picture to fuck a non-crush, right? Ngozi ya wage. Wage umunne mundu nwoke ifufa ha take a flavor jwone ano. Ngozi am na to ase. My brother's like a flavor now. So get a gallo. Gallo. Your brother looks better than Flavor. I'm sorry. I'm telling you, I enjoy a brother. No, I'm serious. Look better than Flavor. I'm sorry. Let's say because Flavor. Okay, we're just saying it because Flavor is a big artist, right? He sings, and women fall in love with him because he's singing because he's a But no, he's my type. He's my type. Yeah, he's your type. But let's just put it aside. Her brother look better than Flavor. And fuck better than Flavor, I'm sure. So this is brother in a the brother has been sucking this your breast. Is that the thing? Yes, now. So she's been around. Waga agwa nke sigi kpotara m onye ọ dị ka mmemme nwa dị mma ya move. Ịghọta. Okay. Onye ndị ezigbo mma, onye ndị ụda ezigbo mma ị na-achọ. Ọ na-abụkwa Waga ka ngwazie gị eziokwu ka nwanne m nwoke abata anụ ya. Waga chere ngwazie gị eziokwu. Ife nwanne m abata anụ, ọ dị mma nwoke. But adịma like nwoke na-eri nri ọ na-eme ga yotago. Anjọ nwoke dịka nwoke. Yotago nwoke okwu onu ya ọ bụrụ ị na-eri nri na-eshepu ọ na-eri drum di a. I don't understand why he's eating. I don't understand. So I don't lecha biko. Lecha bụ the problem. Everybody has type. You understand? Like everybody has type. I know that some people here will be like, oh, he's handsome though. But yeah, but I'm sure some people here will be like, oh, she's not that. Oh, she doesn't have a choice. Everybody have a choice, okay? And they don't know. I want to say, but this lady goes sweet. Yes. If Ronya and one is your one, it papuya some military. Papuya and one is your one. Behind on one is some military. But I want to see on your guy where Paptariana. Because I more Chris Brown. I Chris Brown. Flavor. Chris Brown is too small. I Chris Brown. Hey, I'm gonna be here. I Chris Brown. Are you sure there is water? I don't like her. Million patanata. Onya. Ode mara akwechiri gi na omambare gi mmiri osage waga ye na chiko no na amoro ye ba ifugodo abugodo mu inweta me inwetelo na mbaru ga aka yoro okpa eziokwu inwere ya nke enwe me waga hey waga enwe me mani need ko sharp no waga enwe me ya obulo onu you need to update your skills. Someone said don't be too selective, whatever. If you know her family and have their wrong, you already know she does have right to choose anyone that she wants. Period. She know me.
What I'm asking, what I'm doing, okay, just because she's here, it doesn't mean you're not messing with little. You're not messing with someone little. You're messing with big girl, big woman. The thing is, she has been like this for a while. Come on in, feminine. Come go that cafe first. What I'm talking about cafe and my back of them. Don't do women on will do can be a member. Then I told on different. I'm a feature. Man, I call the bell. What was against you where? Any drum relationship, I know. I won't exam. I can't open a cotton open a tow way. What exam? Okay. Yes. I abaza, I feel need ya abaza. Mboge po mapata. I want to why you okay. Otago. I am not Zafan. Oto accord. Oh, yes. I am can't come. But a problem, bo. Ya choose here no matter no. On that of I DMV nothing. Come to DMV, Waga. Come to DMV. Oh, well, no can be man on a DMV in it. There's a lot of guys there. I'm on when the charm on a canap. Okay. Now. Okay, so when the charm on a canap. Not sure about Alana. Kills I get Miss Gon. There's you come at it. I'm with February, it's a lamb on a canap. Eli met you on it.